Daalụ ndị ọma na-ege ntị. Ekele Chukwu onye nke nyere anyị ndụ nye anyị arụ isi ike n'ụbọchị taa. Ife ọma ọzọ m ji wee bịakwa nke a dịkwa ezigbo ike na ndụ mmadụ, ihe m ga-akụziri gị n'ụbọchị taa ọ ga-enyekwara gị aka, nke m kpọrọ magic money. N'ụbọchị taa, onye ọbụla na-achọ ibute ego, onye ọbụla na-agbagharị, ụfọdụ gị na-ebi aka n'ihe ga-abụ ọbịa o butere ha nsogbu n'ọdịnihu ebe ọ na-achọ ego mbute. Achọrọ m ịkụziri ihe ị ga na-eme ka ị mara na Chukwu anyị dị ebube, ka ị mara na ife ifere ị na-agbagharị na ọ nọkwado gị nso, ihe ị na-achọ n'uke na ọ dị n'ụka anyị. Ngwa gee ntị. N'ụbọchị taa, ụfọdụ ndị mmadụ ejego bie aka na a na-agwọ ọgwụ na ọ na-ego nke ọ ga-eyi n'aka na ọ ya eme nke a ka ego wee na-abịara ya, mana o nwere ebe ị kpọwara afịa. Ị na-achọ ka ego si n'elu wee felata, ị na-eburu nsogbu na-ebutere ije na-emechisi ụzọ ego ga-esi wee bịara gị ebe ị na-achọ ego. Ị nọkọta bụ ofu mbọsị chee echiche na mgbe ịdụ na ụmụazị, mgbe nne na nna gị mụrụ gị wee ruo n'afọ na ịdụ na ego ka eji esi nri ị na-eri, ego ka eji wee kwụrụ gị ụgwọ akwụkwọ, gụọ akwụkwọ niile iji wee gaa skuul, mee ife niile ime wee ruo eji gaa, ma ebe niile ị na-eje, ma apụ ị na-eyi na-arụ. Ịnọkọta bụ ofu mbọsị si Chukwu daalụ n'ego niile enyegwo m na ndụ m. Mana ihe ọbụla na-agbata gị n'obi bụ kedu ka ị ga-esi wee bute ego mbute, kedu ka ị ga-esi mee ka ego bịara gị, mana nke ị nwere ịnọkọtabeghị nye ekele na ya. Ọ bụrụ na ị ga-eme ife m ga-akụziri gị taata, ị ga-ebido na-afụ ife ọma, na-afụ ụzọ ego, ifu majik a na-eme na ndụ gị. Otu a m nọ na-agụ anaghị agụ m. Ife a niile m na-akụziri bụ ife mụnwa na-eme, ọ na-agara m. Ife ahụ na ntiri aka ọ na-aga, ndị mmadụ efoche na ọgwụ ka ngwọ, nwụlọ ọgwụ ngwọ nọ maka na mma na Chukwu na chi m akụziela m na ife m ga na-eme nke ga na-enyere m aka, na-emepere m ụzọ ife ọma. Achọrọ m ka ị mara taa na mgbe ọbụla ị nwere 1 naira, ị nwee 50 naira or 1000, mana ị nwere ego ị ga-eji wee gonwu nri rie, mana ị nyere ekene na ya na ife ọbụla ị na-ekwu na ego epeka. Achọrọ m ka m gwa gị na mgbe ọbụla ị bidoro kwuwa okwu na ife ị nwere pere mpe, ihe ahụ ọ na-emechi ụzọ ihe ahụ ga-esi wee mee nkriz. Achọrọ m ka ibido taa anyị na-ene m anyị na-anụ okwu m, bido nyebe ekene n'ife ọbụla na ego ọbụla ị nwere. Achọrọ m ka inye ekene, ọ bụrụ na 1000 ka ị nwere, wọsọ ị na-afụ ego iji eri nri, gbaa moto, nye ekene na ya. Achọrọ m ka ị nọrọ ana chee echiche ego niile e nyere mgbe ịdụ na ụmụazị wee ruo afọ na ịdụ na, nye ekene na ya. Kwụsị oke mgbagharị ebe ọbụla na akpụrụkpụrụ m na a na-eri ihe a na-agba n'aka ka ego na-abịa, ịgbaje onwekwa ahịa ịkpọbara, onwekwa ihe ị na-eme ga-enye gị ego, ịgbaje ego ka ego sizie n'ikuku na-abịa. Ọ dịkwa na onaha, ọ dị awụ ọkụ onaha. Achọrọ m taa ka ibido nyere ekene n'ife ọbụla ị nwere. Ego ahụ iji egocha nri na-eri, ego ahụ iji agba moto eje ebe ọbụla, ego iji egote data na-ekiri na foonu gị, nye ekene na ya. Si Chukwu daalụ, thank you, ụbọchị ọbụla. And achọrọ m ka ị mata na mgbe ọbụla ibidogharị chebe echiche na ego agba mpe, na-agbakasị arụ na ị nwere ego, mgbe ọbụla ị na-akọmpe na ego ahụ na ị nwere ego na ego, ọ ga-eme ego ahụ ị nwere ama na-eme nkriz. Ọ na-emechi ụzọ ahụ ego ga-esi wee na-abata na ndụ gị, a na-emechi. Achọrọ m ka itinye ihe a n'obi gị, mara na mgbe ọbụla ị chere echiche na ego gị pere mpe, ọ na-agbakasị arụ na ị nwere ego mana ị nwekwara obere ego iji erichara nri, ọ ga-eme ụzọ ego ga-esi ebata na ndụ ga na-emechi. Mana ọ bụrụ na ibido taa ị na-anụ onu, bido nyebe ekene, thank you. Ọ bụrụ na 1500 ka ị nwere, inye ekene na ya, wọchị ya ife ga-eme.
ndụ gị majik a na-eme na ndụ gị, ị na-enwe aṅụrị otu anyị si enwe aṅụrị, ife a na-agarụ gị ọfụma. Ngwa ka ngwa ka ego ka ga-esi eme increase na ndụ gị. Na ị na-ego afịa 1000 mgbe i bido nyewe ekene n'ihe ọma ị na ego ahụ ị nwere, ọ bụrụ na o nwere afọ ị na-ego 1000 ijezie bido lebe ya 800, ịfụ na ego na-eme increase. Ịfụrụ ọ bụrụ na o nwere ngwa ahịa ị nwere na store ebe ị na-ere ahịa, ọ bụ ibido nyewe ekene n'ihe ị nwere n'ego ahụ iji na ngwa ahịa ahụ ị nwere, ị ga-afụ ahịa ahụ igoro nwere ike ọ bụ na mgbe igoro ya na ihe a na-ere na igoro ya 800 na-ere 1000, o nwere ike ofu mbọsị ịpụ ahịa ebidoro afịa ahụ 2025, ịfụ na increase ka ọ na-eme. Iresi anyị maka na ị ga-enweta na ya. Achọrọ m ka ibido taa ife ọbụla ebere gị ego na ya, ife ọbụla ibido nyewe ekene n'ife ị nwere n'ego ahụ ị nwere, ma nke iji n'aka ngwụrụ 1000 agbụgwọ na 5000 ka ị nwere na akaụntụ, mgbe ọbụla ibido nyewe ekene na ya, ị ga-afụ ego dị na ndụ ga na-eme increase. Thank you daalụ na-adọta ihe ahụ bụ very magical in life. Ọ ga-ebido na-adọta ego na ndụ gị. Ihe a niile na-adọta ego na ndụ anyị, the law of attraction. Ihe ndị a niile na-adọta ego. Ị nwere ike mbibido nyewe ekene ịpụ mmadụ adachia gị ego, ịpụ mmadụ egonye gị ihe, ịnọkọta mmadụ akpọ gị sị gị na o nwekwara ọrụ pụtanụ, ọrụ a ga na-akwụ gị ezigbo ụgwọ. Ịfụ na ihe mere respect a na-eme na ndụ gị. Achọrọ m taa ị na-anụ olu m na ife njiwepụta Chineke ji owere na-arụ ọrụ a na-akụziri unu ifu na-amalọ, maka na Chukwu ekesịa n'ihe niile dị n'ụwa dobere anyị ụzọ anyị ga-esi mee ife niile ọdịrị anyị isi, ka anyị kwụsịnata oke mgbagharị na ife ndị a niile ị na-eme na-etinye gị aka na-enwere mmadụ anya ụfụ na ife ga-ataba gị afụ n'ọdịnihu. Ibinyecha aka na ị na-agwọ ọgwụ ka ego bịa, enwere ebe ị kpọkwara afịa, enwere ife ị na-eme ego eji wee bịa, ị na-agwọ ọgwụ ego mbute ka obee ka ego ahụ ebere wee bịakwute gị. Ifu na onwe gị ka ị na-eme. Achọrọ m ka ibido taa na anyị niile n'ife anyị na-achọ n'ukenu na ụka na anyị niile nwere ụzọ ego ga-esi wee bịa na ndụ anyị. O nwere ife m ga-agwa gị ga na-eme, ife ahụ ga-agwa gị ga-afụ, ọ ga-enyere gị aka ịkwụsịnata ị na-eche ajọ echiche na-enwe mgbakasị na kọmpen maka ego ị nwere. Maka mgbe ọbụla ị na-akọmpen maka ego ị nwere na-agbakasị, ọ ga-eme ego dị na ndụ gị, ị na-emechi ụzọ ahụ ego ga-esi wee bata na ndụ gị. Achọrọ m taa gụma bụ nwoke gụma nwaanyị na-anụ onu m ka itinye okwu ọbụla ife ọbụla m na-akụzi gị site na ihe nke izi m gwara gị, ị na-agụ ife ọma na-eme na ndụ gị na nke magical stone. Ife ndị a niile, all this magical stone na-akụzi gị, ife ndị a niile achọrọ nke ị na-etinye n'ọrụ. Ife ndị a niile na-akụzi na-eso n'usoro na-etinye ndị a na ị ga na-afụ ụdị majik na ndụ gị. Ife ndị a niile achọrọ nke ịmata na ife ndị a niile na-akụziri gị bụ ife ga-enyere gị aka. Ife ọbụla ị na-eme ọ na-aga aga, ịma na-agbagharị, ịma na-eti aka ebe ọ na-agụ nwa obere ego iji atụsụ were ejegoro blue eyes ka ego bere ego nwepụ ihe ị na-eme ka ego fere efe wee bata na ndụ gị. Mana ọ bụrụ na ibido taa nyebe ekene, ị ga-afụ ife ọma ga na-eme na ndụ gị. Achọrọ m taata ị na-anụ olu m ka ị nọdụ ala nye onwe gị obere ohere, chie echiche mgbe edu na ụmụazụ wee ruo afọ one edo, ego niile e nyere gị na ndụ gị ichegide echesia ya, ma mgbe eji ego akwa ma ihe niile ma ndị na-eri ma ego niile iji emetara ahụ ife niile dị na ndụ ma ndị na-enye gị ego. Achọrọ m ka ị nọdụ ala sị daalụ, thank you. Chukwu ka ị na-enye ekene. Mgbe ị nyere ekene, ị ga-afụ ụzọ ego a na-emepe. Ịgba mbọ anaghị na-enwe anya ụfụ na ife mmadụ nwere. Achọrọ m ka ị mata na onye ọbụla nwere onyinye nke ya. Otu a mụ na gị na-agba nọ na onye ọbụla, ọ bụrụ otu o si wee gaziri Okeke ka ọ ga-esi wee gaziri Okafọ. Mana anyị niile, ọ bụrụ na ị soro ihe mmụọ agwa gị na ihe mbụ solution chi m wepụtara m ka m bịa na-akụziri unu ụzọ ọ ga-esi wee nyere unu aka. Ife ọbụla unu na-eme ife na-akụzi, ịfụ na ife ọbụla before some months, ife ọbụla ị na-etinye aga ịfụ ọ na-agara gị ọfụma. Ọ bụrụ na ị nọrọ anya chesie echiche ife niile ahụ mere na ndụ gị, ego niile e nyere gị kemgbe nne mụrụ gị wee ruo afọ one edo na, achọrọ m ka inye Chukwu ekene na ya. Inyezie ekene na ya nụ, ị ga-achọ ọrụ m any currency ị na-eyuz, ọ bụ naira note, ọ bụ dọla, weta ya, iweta
akwụkwọ piece of paper ị ga-edere m ife m ga-ekwu na idesia ya ịmadịyo na ego ahụ m ga-agwa gị ife ị ga na-eme ụbọchị ọbụla. Achọrọ m ọ bụrụ na ị weta ụgbọ na 200 ọ bụrụ 1000 ọ bụ 500 ego dịkọrọ ọnụ ọ bụ dọla. Achọrọ m ịbịa iweta piece of paper iweta pen ịbịa deelu m ọ bụrụ na ọ n'Igbo ka ị chọrọ idenye ya isi daalụ n'ego niile enyere m na ndụ m niile, daalụ n'ego niile enyere m na ndụ m niile. Ide ya ịmata ya n'ego ahụ tinye ya na wallet gị. Ma ọ bụrụ na ị chọrọ ide na English ibide thank you for all the money I have been given in my life. Thank you for all the money I have been given throughout my life. Ide ya ịmata ya n'ego ahụ thank you for all the money I have been given throughout my life. Ịmata ya na n'ego ahụ iji tinye na wallet gị ọ na pọs gị ọ na akpa gị. Ife ị ga na-eme ụbọchị ọbụla ị bịa iwepụta ya ụtụtụ iwepụta ya gụọ ya inwe dị mmetụta dị feeling, efife iwepụta ya inwe dị mmetụta dị feeling, mgbede iwepụta ya. Ị na-eme ya otu a ọ ga-eme ị ga-enwe time echiche ịkọmplen maka ego ma ọ gbakasị ahụ ama na ndụ gị. Ife majik a na-eme na ndụ ego ebido na-abịa. Achọrọ m ka ị mara na ife a niile nna akụzi na nna eme ya na nke m ịfụrụ ya ana m eme ya and ọ na-agara m ọfụma. Enwere m time iche na ego ya peka ma ọ na-orika ka m na-eme ya ife ọ na ntiri aka ọ na-agara m. Achọrọ m ka ị na-eme ife ndị a niile nna akụzi na nna eme ya ma ndị ọzọ nka ga-akụzikwara unu, m ga-ewetachakwara unu ya na-akụziri unu na-eme ife a ị na-afụ ife ọma. Achọrọ m ọdịmma nwoke chọọ ọdịmma nwaanyị. Ọ bụrụ na ife dịrị gị mma ife na-agara gị ọ ga na-enye m obi aṅụrị. Achọrọ m ọdịmma nwoke ọdịmma nwaanyị ka anyị kwụsị aka ị na-agbakasị ha na-ebi aka ihe ekwesịghị na-ebi aka echi ọ na-atara gị ahụ. O nwere ike ichekwasị ọgwụ ikezikwasị ọgwụ niile ị ga-eme ka ị wee dọta ego ma ego ma gị afọ na echi niile ma atakwa afọ ya. Achọrọ m ka na-esonyere m na-etinye ihe ọbụla m na-akụzi n'ọrụ. Agwara m na m bụ ebu bara abara mana eji nwa ya arịpụta. Achọrọ m ọ bụrụ na ị na-eme ife ndị a niile m na-akụziri gị ife ọzọ ndị ọzọ mgbe oge m ga-akụziri ihe ahụ o nwere ihe ị ga na-eme ị na-afụ kọnekshọn a na-esi everywhere. Ife ọma na-abịa ka majik ị na-asa n'anya. Mgbe ahụ ịghọta na ife m na-akụziri gị na-ezigbo ihe echena mgbe onye ọzọ mere iwee mee. Ụmụnne m achọrọ m ka ọ dịrị unu na mma ka unu na-enwe aṅụrị otu m si enwe aṅụrị, ka obi na-asụ unu ụsọ. Ịghọtago ịkwụ ụgwọ na inye ekene ife ọbụla ị na-eme na-enye ekene. Ibiri ha na kọmpen na ego mmejikwu na arụ ọkwa na ego nke akwa ịfụ ị na-emechi ụzọ ahụ ego ahụ esi webata. Mana mgbe ị nwere okwukwe kene Chukwu na ego nke ị nwere obere ego nwa okwukwe na ego ya abịa. Ego nwere ike onwere ife ị na-eme mmadụ akpọ ọgụ ma ọ pụta n'ụzọ ofu ya arapụta ịtụtara ya mmadụ onye nwere ike idechi ego nye gị 1,500,000 ị na-asa n'anya. Achọrọ ka ịma na ekene ị na-enye ekene ife ọma na-abịa inye ekene n'ife ị nwere thank you. Ife ya onwere ife ka akpịa ma na nnukwu ya ka ọ bụ na ndụ mmadụ. Nwanne m na-eme ife ọbụla m na-akụzi na-eshi akwa na-ara ekekwa ka ndị ọzọ na-afụkwa n'ife ewepụtara m Chukwu wepụtara m ka m wee kụziere unu ife ka adịrị unu mma ga-enyere gị aka. Daalụ nne, daalụ ka ị na-eme nke a ife ọma ga na-eme na ndụ gị.